Late Mrs. Esther IYKE Umobi was born in the year 1938 into the family of late Mr. and Mrs. Okwuruoka of Umuafo in Enuama village in Zinifite, Agwata local government area of Anambra state. She was the fourth child of her parents. Unfortunately, her father died early when she was still little. This made her mother raise her and her other 5 siblings independently. She got married to late Mr. Jonathan Ilechukwu Umobi. Mama lived without fear. She squarely faced every challenge that came her way with faith in God and hard work. She made sure that her children are always united. She was a dedicated Christian, and she was one of the old founding members of Emmanuel Anglican Church in Zinifite, where she wedded with her husband. She was a member of Women Guild, Mothers Union, and also received the title of Ezinne Oshiora. Even in her old age, she remained a devoted member. Mama fought a good fight, and she has won the crown. We will forever miss you, Ezinne. Rest in peace, Mama, our heroine, till we meet to part no more. To God be the glory.
Though Satan should profit, though trials should come, let this blessed assurance control that Christ hath regarded my helpless estate and hath shed his own blood for my soul. It is Amaya na yo gwagi Chineke ka ị nara mkpụrụ obi ya ebe ma ebe ọ nọ na Chineke ọ bụ na gị na ya afụbeghị ihe n'ihu nara mkpụrụ obi ya debe n'aka nne gị n'aha Jizọs onye nwe anyị nara ekene ọ bụ na dị mmemme akwamozu a na-aga n'iru Jehova anyị ga-eje akwamozu a ma na enwe nsogbu ọbụla ụmụ ya ga-akwacha ozu a Jehova papa ha ga-eji ahụike wee nata akwamozu ha onye ame na mmemme akwamozu a ga-aga nke ọma site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị nara ekene onye bụ Chukwu nara nsọpụrụ n'ihi na ị bụ Chukwu ndị bụ mmadụ onye nwe anyị anya were mkpụrụ obi niile nọ n'ebe anyị nyefee gị n'aka Chineke na-asị gị duwe anyị na n'udo duwe anyị jee n'udo duwe anyị nọta n'udo onye nwe anyị Chineke onweghị onye ihe ga-eme onwe onye a ga-achọ achọ onweghị onye ụkwụ ga-akpọ Chineke onye ọbụla bịara akwamozu a ga-ana n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs na-arịọ Chukwu ọma maka ị na-aza ekpere ekele dịrị gị maka ịnụ nwe onu anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yes, shall follow us all the days of our life, and we shall dwell in the house of the Lord forever. Because I know someone nine why west. Kaga ije nke ọma. Oje ebe mmụọ ya nọchite anya anyị. Ya nọchite anya ebe mmadụ. Anyị na-asị na ọ ya aga nke ọma n'aha Jizọs. Anyị na-eji ọfọ ndị bụ ụmụ ọka nna ya. Na-asị na ya ebu na ebe dị ya o ya ezu ike na ndukwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. who taught the sun where to stand in the morning, and who told the ocean you can only come this far, and who showed the moon where to hide till
ji azụ ababi tata ọ bụ ebe niile n'elu ụwa iru ka o ji wee pụọ
na-ekele gị maka ezi ndụ mama anyị bụ Esta, onye agbara ezi ama dịka nwaanyị nwere okwukwe na onye fụrụ Chineke n'anya ma dị ije ozi n'urukwu Chineke. N'agbanyeghị na ọ bụ okenye, ọ na-ebu mmadụ niile ụzọ bịa ificha ụlọ ụka. Ịfụnanya ka o nwere n'ebe Kraịst nọ. Ugbu a ọ masịrị gị na ị ga-akpọrọ ya. Anyị na-ayọ egosi anyị ga-eje n'afa gị iji manye mama anyị ugbo ikpeazụ bụrụ ije ozi ka ị ga-agọzi. Kasị ụmụ ya niile obi, kasị ụmụ nne ya obi, kasịa ezinụlọ nsọ Kraịst obi, kasịa ndị ọ gwara ndị ejide bịa isi ebe dị anya na ebe dị nso wee bịa. A ga-abịa n'udo, laghachikwa n'udo n'ime ife niile. Naanị gị ka anyị ga-ebunye elu, ebe mkpere gị ga-abụ nke anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ebere kwere nwe anyị biko anyị na-ayọ ọ bụrụ na anyị pụta kịta ndidi anyị mabụ na abụọ n'aka ezinụlọ ka o si so ihe anyị nwere ike imere ezinụlọ anyị emeghị ya by waiting any other further delay bụzi anara arụ mama anyị bụ Esta Nwakego maka ofe uru nke ili ya ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kere ya ka ọ nọnyere anyị n'ime ofe uru nke a ka site n'ike nke mmụọ nsọ anyị na mama anyị bụrụ ndị a ga-agba ume ma kasịkwa anyị niile obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Na nke eluigwe yi onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị nke nketa anyị nke bụ alaeze eluigwe gị, ka ụwa ghara imeri anyị, ka mmekọ nke eluigwe ghara ifunarị anyị, ma mee ka mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na nke ndị dị ndụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. A na-akụzi ihe ngụpụta sipụrụ mama dọbazie ebe ọ ga-anọ maka nọmba
mụ onwe m amawo na onye mgbapụta m dị ndụ na ọ ga-ebilikwa ọtọ n'elu àjà n'ikpeazụ mgbe e mebisikwara akpụkpọ arụ m nke a. Ọ bụ na m ga-esi ndị niile na-adọgbu onwe unu n'ọlụ ndị bụ ọkwara ibu dị alụ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. N'ihi na nke a ka anyị na-ekpe n'ekpere ekele maka ndụ nwaanyị a bụ Esta Nwakaego, ebe anyị maworo na ndị niile asaworo n'ime ọbara nwa atụrụ ahụ aghaghị izu ike ebighị ebi n'ala eze nke Chineke. Ka ikpere Chineke. Mmadụ niile anyị na-arịọ gị ka inye anyị na ndị niile nwụrụ n'ime okwukwe ezi ihe nketa niile nke nzọpụta nke sitere n'ahụ na mbilite n'ọnwụ dị ebube ka ọbara gị bụ Jizọs Kraịst, ka n'ụbọchị ikpeazụ mgbe ị ga-akpọkọta ihe niile n'ime Kraịst ka anyị na ha wee nwekọrịta nkwa gị niile n'uju. Nke a bụ arịrịọ anyị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye mgbapụta anyị. Chineke onye ebere na onye nwe ndụ niile, anyị na-eto gị n'ihi na ikere ụmụ mmadụ na oyiyi gị, ha wee na-egosi eziokwu gị n'ihe gị. Anyị na-ekele gị maka ndụ oru gị nwanyị bụ Esta Nwakaego, n'ịhụnanya na ebere nke ọ natara n'aka gị wee gosipụta n'etiti anyị. Nke kasị anyị na-aṅụrị ọṅụ n'ihi nkwe nkwa nke ị kwere site n'oke amara gị nye ndị oru gị niile, ma ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, na anyị niile ga-ebili ọzọ na ọbịbịa Jizọs Kraịst. Anyị na-arịọ mgbe ndụ anyị ga-agwụsị, anyị na nwanne anyị nwanyị ga-enwekọ ọhụụ ụzọ zuru oke mgbe anya anyị ga-ahụ iru gị n'ime otu Jizọs Kraịst onye bụ onye nwe anyị. Chineke nna nke pụrụ ime ihe niile, ekele dịrị gị maka ndụ oru gị nwanyị bụ Esta Nwakaego, n'ihi na esiri na ọnwụ onye ezi omume bụ ihe dị oke ọnụ ahịa n'anya gị, dị ka ọ kwuworo ụwa ahụhụ nke a nyere anyị aka bụ ndị dị ndụ ijisi ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebighị ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụ ọma 121 ka anyị niile guzoro ọtọ. Abụ ọma nọmba 121 ga-esi bịa. Ihe aka m ga-esi n'aka Jehova bịa bụ onye meworo eluigwe n'ụwa, dị arahụkwa ụra, bụ onye na-edobe Izrel. Jehova bụ onye na-edebe gị. Jehova bụ ndo m n'aka nri. Anyanwụ agaghị etigbu m n'ehihie, ọnwa agaghị etigbukwa m n'abalị. Jehova ga-edebe m ka ihe ọjọọ ọbụla ghara ịdakwasị m. Ọ ga-edebe mkpụrụ obi m. Jehova ga-edebe ọpụpụ m na mbata m site n'ugbu a wee ruo n'uwe ebighị ebi. nke dịrị elimozu a na mkpughe ekpughere Jọn onye ọkanihe Chineke isi nke asaa, na ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'iru oche eze ahụ na n'iru nwa atụrụ ahụ. Ebokwasịrị ha uwe mwụda dị ọcha, ịgụ nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị onye na-anọkwasị n'oche eze ahụ dịkwara nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzokwa oche eze ahụ na ndị okenye ahụ na ihe anọ ahụ nke dị ndụ gburugburu. Ha wee daa kpuchie iru ha n'ala n'iru oche eze ahụ wee kpọọ isi ala nye Chineke sị, amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị ebi.
otu n'etiti ndị okenye ahụ wee zaa sị m, ndị a gbekwasịrị uwe mwụda ahụ dị ọcha ha bụ ole ndị, olee ebe ha si bịakwa? M wee sị ya, onye nwe m, gị onwe gị matara. O wee sị m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, mekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ. N'ihi nke a ka ha nọ n'iru oche eze Chineke. Ha na-efekwa ya ofufe ehihie na abalị n'ụlọ nsọ ya. Onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ ga-agbasakwa ụlọ ikwu ya n'isi ha. Agụụ agaghị agụ ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, maọbụ okpomọkụ ọbụla. N'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti oche eze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-edurukwa ha gaa n'isi iyi nke mmiri nke ndụ. Chineke ga-ehichapụkwa anya mmiri niile ọbụla n'anya ha. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ maka ekpere abụ 249. Jizọs bụ ezi enyi anyị, na-ebu njọ na ahụhụ anyị. Ka anyị guzoro ọtọ. taa nwanyị abụọ Esta Nwakaego, anyị na-ekele gị ekele n'ihi na ị nara inyere anyị bụ ndị ezinụlọ ikwu na ibe na ndị enyi oru dị nwanyị a ịma ya na ịhụ ya n'anya dị ka otu onye anyị na ya chekọrọ ije okwukwe n'ụwa nke a site n'ebere gị na-enweghị nsọtụ kasịa anyị na ndị niile na-eru uju obi nye anyị okwukwe ka anyị wee hụ site n'ezi nkwenye na enweghị mgbakasị arụ na-aga n'iru na ndụ anyị n'ụwa nke a ruo mgbe ị ga-akpọ anyị isonye ndị buru anyị ụzọ gaa
anyị na ewe jikọtakwa ọzọ n'otu site na Jizọs Kraịst bụ onye nwe anyị Jizọs Kraịst wee ka ọnwụ ya chetara anyị mmeri gị n'ebe ọnwụ dị ka ọ bụrụkwara anyị oge anyị ga-eji mee ka ntụkwasị obi anyị nwere n'ịhụnanya nke nna gị dị ọhụụ n'ime anyị nye anyị na-arịọ gị okwukwe anyị ga-eji na-eso ụzọ niile ọbụla nke ị ga-egosi anyị n'ebe na-adị ndụ na-achịkwa kwee ka ndị niile na-eru uju n'oge a ụmụ ya ụmụnne ya ụmụ ya na ikwu na ibe na ndị ezinụlọ ya niile nwee ezi ntụkwasị obi na ị ga-elekọta ha anya nke ọma dịka nna ka ha site n'ibutere gị mkpa ha nwee nkasi obi nke ịhụnanya gị ka anyị were ezi okwukwe na ezi ntụkwasị obi anyị nwere na gị wee nagide ihe iri ụjụ nke a nyekwara anyị aka anyị na-arịọ gị ka anyị na-ebi ndụ anyị n'ụwa nke a dịka ndị kwenyere tụkwasịkwa obi na nwekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ nke arụ na ndụ ebighị ebi kwee ka okwukwe na olileanya anyị ghara inwe mgbagwoju anya n'ime anyị n'ogologo ndụ anyị niile site n'ịhụnanya nke ọkpara gị Jizọs Kraịst onye nwe anyị na onye nzọpụta anyị. Ekele Chineke maka ndụ oru gị nwanyị mgbe ha ga-alaghachi biko nye ha amara ka ha wee laruo n'udo gọzie ile ka site n'ịhụta ebere gị na ito gị n'ihi ịdị mma gị n'ebe a ka e wee kpalite n'ime ha ọchịchọ ịba n'ọnụ ụzọ zuru oke nke ihe nketa ha na ndị nsọ nwekọrọ n'ụlọ gị dị n'eluigwe site na Jizọs Kraịst bụ onye nwe anyị bụ Jizọs Kraịst n'ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen and amen. 255 anyị nụrụ olu ọṅụ Jizọs na-azọpụta abụ nọmba 255 page 10. Madama
kele Jehova n'ihi na ọ dị mma. Biko ayọrọ m arịrịọ mgbe anyị na-ebido ụka wee sị na ihe abụọ ofufe nru ndị a na-agba izu osoghị na ofufe nru. Achọrọ m distraction. Anyị chọrọ ikwu okwu Chineke. Onye ọ na-abịara ebe a ya kọmpọt onwe ya ọfụma. Biko achọghịzi ebe ịma ọkwa ọzọ ndị a na-esi ebe a gafe. Onye chọrọ ịga gwa ozi na-edede mkparị nne isi n'akụkụ ebe a wee gaa ka anyị nwee control. Amen. Mgbe mmadụ n'aka sị God bless you. Ọ sị gị metụ mmadụ aka sị God bless you. So anyị ga-ejikwa ihe na ndụ ma makwuo akụ makwuo nke Baịbụl. O nwere okwuchukwu na-akọrọba ikwu ebe a na ruo n'abalị wee gụba akwụkwọ e nyere m. O wee gwe ebe m gụrụ wee pụta wee gwe mkpali ịtọ n'ụgbọ m to another route. And isiokwu m ga-agbado okwu n'abụ 191. Abụ 191. After I go first stanza ya, I will go because say ya bụ 55 agwụgwụ nke asatọ mpaghara nke mbụ ya sịrị m ga-ewere abụ ọma 55 verse 18 nke sịrị ọ gbapụtawo mkpụrụ obi m mee ka ọ baa n'udo. Anyị chakwuo ya ọ gbapụtawo mkpụrụ obi m mee ka ọ baa n'udo. Ka anyị kwuo ya ọzọ. Abụ a bụ n'ofu abụ na-ewu ewu n'ụwa niile. Ọ ga-afịa arụ na ebidoro abụ a ndị nọ n'akụkụ ghara itinye ọnụ maka na ọ dịbụ familia bụrụ abụ a na-abụkarị ebe dị iche iche. Tim abụ a ka a kpọrọ It is well. It is well. Agbara m ka m ga-esi wee translate It is well n'olu Igbo. Ọ dịwo maka ọ dị mma. Ọ bụrụ na ọ dịwo, ọ bụrụ it has been well. Ọ dị mma. It is well. Children of Igbo University. Ọ dị mma. I think it is ọ dị mma. Nwanne chagwa ọ dị mma. Oge nna m nọ ndụ ọ na-agụ ọjọọ si kwe na ọ ga-adị mma, ọ ga-adị mma, kwuo na ọ ga-adị mma. Onye dere abụ a akpọrọ ya Spafford, Horatio Spafford. Gịnị mere o ji dee abụ a? Ịnụ akụkọ nke gbasara abụ a ị ga-adị surprise. Ma before then, anyị na-anya na ndụ a anyị ga-afọ ọtụtụ ife karịrị mmadụ. Ọtụtụ ife anyị na-amaghị ka anyị ga-esi wee so, maọbụ ka anyị ga-esi wee mee, maọbụ ka anyị ga-esi wee pụta n'ime ya. Ihe ndị a gụnyere obi mgbawa, ịkwa akwa, enweghị ngosi ka anyị si wee chọọ ya dịka mmadụ. Ọtụtụ ihe ịma aka n'iru dị iche iche
nwere ike inwe plan in this life. Plan ahụ ị nwere adịghị aka ka isi wee chọọ. Ma ọ bụ mee ihe ọ ga-abụ ntị nụ, ọ na-azụ gịnị? Nwoke ahụ kpọrọ ya